oge a mụ na gị so gaa ihe achị okay the that mụ na gị so gị ihe achị I don't know I lost something there my Bakam do a church. I bet one. I got quite back from now. I'm not to me for card. O sei de cague isso é não. Ike wu yem kan kom no so sa kwa kan yiwe nata o. Sa kwa ma kwa nkolo. Am cosmo. To kwa kam mete go li ha ka o. To ya kan ko de go lolo. Alo ke na adu. Alo ke na adu mo. Adu mma. Alo adu. Ke go show dem mma. Wakale akwa ke wori ni. Okay. You have to source your career. Huh? Good sir. Oh yeah now. Yeah, obere mmiri ala na. Jano say you mmiri ajelo nya. Mole chama ho no, mole chama your phone. Now, maka phone m na hafo mi ani lo we fo. Mama na m liga ezota. Just have to in the back on ya. I can network.
sizie ka m weta ihe na nke oke ka m zie n'ọsọ ozi na nke onye a na nke ọsọma na m ya weta ka ifeọm adịghị ụlọ na ahụ m niile mmiri ezugo ahụ m niile egbute akwụ oke akwụchala oke mmadụ emechi n'elu daa kọwa ihe ọzọ ahụ ga-eti so isi ụzọ anakọta ifute ifute isi anakọta ifute ifute agba ohe okay ebe a niile anyị ha dịka ya na ọ ga-alọchi ọnụ ụdị mmadụ m sịrị ebe a ka m ga-ala ike ịlụ ụlọ ọ bụrụ na ọ bụrụ na Enugu ọ bụrụ n'ime onunu kedu nwe nnukwu oshi adị ebe a kedu nwe osisi a oshi agbaka ọ na ọbụghị ọjibe ha ahụ ka ọjibe ha ahụ phone gị kee ekwentị gị
Anak ba? Enggak, Bang. Nambah. Hmm? Nambah. Iya deh.
been a while I explored the forest. Ndị mmadụ anaghị akọ granọt. Mba, ọ ndị mmadụ anyị ndị agbọ na-akọ granọt na ndị mmiri mgbo na-akọ Man, ndị side a na-akọbu granọt before. ndị ayo Eh, na eji ekpọrọ oyi eji ekpọrọ ekpọrọ ọ ka nke ọ nwere ike ịta aka okay. Granọt. eji mara saịdị anyị bụ mbacha na ede na ji Ede omedogiri ka ede ofe. ede ofe Okay. Ndị aba anaghị akọ medogiri. a na-akọkwa o na-adị akọkere ya nwa o nwere ka esi akọwanye ya ịkọta nwa obere ịkọwazie ede ofe na ji Nke na-enye ego. ejiri mana ọ bụ kọwa ka ihere ya Sọsọ oriri ka a na-eri ya. oriri ka a na-eri ọ da-emetawa n'ihe eji esi ofe Mba, n'ọnụ ijiri ashị ofe na ọnụ. a na-eme ya anya ahịa eri ya ka a na-eri agwọkwa ya afọ rie ya ọ na-akpakọ onye nwekwala agwọ I like what I made down here. mgbe e mere ihe mgbe e mere ihe eweta ego ka ego Oh, akụ oriri. sama mụte ya kịta zie ya mana nke eso ya na isie ya esigide ya ọkọ rie Ka ọ ghara ịgbakana gị agbakana. agbawa agba ya esigide ya ọkọlọ a na-acha na-achọ ihe mana ọgba agba ọgba mmiri oke mana ọ na-atọkwa ụtọ ma onye isi ekwe ya ndị bụrụ na-akọpụ na-ede ofe na Ọ ya ka eji mara ha. ọ na-elefe okwu ya egofe Ọ na-elefụta ego. ndị nke Ị mara nke ha na-akọ na nke a na-akọ ebe abụghị ofu. Ha na-akọ mkpawa. a na-akọ nkọwa nkọwa ọ na-enye
ọ na-anọ anọ ọfụma. na-enye njide nke anyị ma bụ ogbute ncha ogbute ya adị na-ewe na A na-eme ha anọ. Akọchi ede fụ mkpa fụ ụdị nke a na n'ede ha na-adị na-ewute. nwa amasịrị eche eme ya alụchala ihe ụlọ ebe ọ na-anọ ebe a na-awụsa Ngwule ede. ọ na-agba mbọ anyị nwa ada eme nke ahụ ọ na-afịawa na ya alụ Ọ ime ngwule ede. ọ ụmụ nwoke na-eje na-emeri ya Emeli ya ha. aha ya na ọ na-eje alụ ya n'ebe Ọ ha na-alụ ya. ọ na Onye ọbụla sa-alụ, nwoke na-alụ, nwaanyị na-alụ. Ọ bụrụ mgbe anyị pere mpe ọ na nkịta a na-azụ na-akụ ede ka eji akụ ede mgbe ahụ na ịbịa na ọkpụ mgbe ahụ onwe dị ha dị ga-afụba na-abụghị ede ị ga-afụche ede gị tochicha ote anụ ukwu isi ana ịbanye n'okpu ya ama mfụ gị anya mgbe ahụ abịa ticha mmọnwụ aga na-aga ame ha anụ mmọnwụ na-achụ ndị mmadụ ọsọ n'idu ede na nkịta ha onye ọbụla most people n'ọzọ township kịta n'ọzọ na-atazụ once in a while ọsọ ndị mmadụ ka ha hafụziri na-akụ ede ọ na-aba akọ katazie ọ na-ahụ ezike eme ka ahụ ike agwụgworo ndị na-afụ at least aka na try kwa ọ na-agbanị ngwule ede ha ọsị na-agbanị ọsị na-afụ ịka na agbanị ndị fọ na-eje n'ọrụ ugbo na-ịkọ ọrụ ugbo fọ ka ha ji afụ olu fonu na-afụ ụzọ n'akwa ọha ka isi aga mgbe anyị nọ na maka ebe anọ ọ na-akụ ha na 5 minutego m agawa ehụkọ ihe a na-ewe m that time mgbe ọla ji atọ mmadụ ụtọ mgbe ọ lụkwala ya kọkwalụ especially ọlụ ehụkwa imo mmiri hai ejide ahụ gị Peter Chan na anyị na-eletakwa ihe anụ na just na-elecha those things na bụ memories ka anyị na-eme ya dị chikesha na ọhịa ịbịa lụọ ya ajata ka aha anọ etinye ya n'osisi ọ na-aga ga-enwekwa nsogbu mana nsogbu o nwere bụ ọ bụrụ na itinye ya fetilaiza ọma mmefuru ya ọbụla fetilaiza ejiwe egbukacha ahụ itinye onye ọ nọrọ ebe ahụ na-anya ọma nri ọbụla asị na onwe saịdị eji fetilaiza n'akọ stil ọ na-ebutekwelu special ọkpụ bụ n'ofesi fetilaiza galakwu n'ọnụ kịta a na-akọzi n'ihe na ọ bụ nnọọ mgbe ahụ na asọsị ya na-akọ aka na-akpọ mgbe ahụ sọsị ede na ha akọ ihe ọzọ ebe ahụ sọ na-ejekwa eti ikwe ji fetilaiza mgbe o wee buru wee lụrụ nnukwu ihe were egbukacha nke itinye ya na ajacha ezi nye alụcha ụlọ ọ bụrụ ihe
Debe a na-abịa mmanụ mma eji na-egwube dị na. Ọ dị ebe a? Side ebe osisi ahụ. Mana ime ya ebe a ndị ọ na-eji ebe a ji fichacha ede. Ndị ọrụ ya baa. Maka ndị nta na-ejekwu n'ebe a na-abịacha n'ebe a n'abalị na-agba. Mana ọ bụrụ na ndị nta. Ndị dọkịta na-ezuru oche dị na ihe anụ ahụ. A na-ezu na be anyị. A na-ezi. Mana ọ dị m enye ejekwu zutere ya ibo ya ede ya were ede ya na-enye ya egwu. Ha alụlụ ma. Alụtacha ọrụ ugbo gaburu ya ma nlụkwa nke gị. Oke m ke nke m ga-achị ịlọ ka ị dị ike ke nke ị ga-ewe ka ị chọrọ iwe ị ga-ewe kwụwadụ ugbo na-arụ na ị dị ike man must chop. When I want to run a large scale farming, about tractor ka ga na-eji na-egburi anya ama. Mana eji onye tractor alụ ọrụ n'udo obodo anụwa na ugwu juru. Ebe a na-ede level dịka mgbo na. Onye ọrụ ọkwụle bi adịghị na
Even anyala sef anaghị eme anyala. Ebe ezi ka na-emezi ya nke anọ. Okay. Nke ọkpụ niile ejikọ ụlọ n'uchicha ọkpụ niile. Okay. Ọ ndị ha na-eme n'ọkwụrụ ọfụma. Okay, August. Ka ihe ọkwụrụ ji gara ọcha ọnụ kịta. Ka ị n'ahịa ha na-adị na-eji ele ya. Ka ịgba achị. Ọkwụrụ na-enye n'ego. Ọgwụgwọ. Young ịdị ike. Come here, Bonnie. Hello guys, so I'm in the village and I went to the farm with my cousin. So it's time for me to start from where he has stopped. You want to see me till the land. Bye bye. See you guys next time.